niile ndị a jụrụ na nzu asụ biko n'ụbịa gba n'ọjị onye akpọrọ ya kpọọ ibie asụ biko n'ụbịa n'ọjị bịa n'ọjị na-eke bịa n'ọjị n'oye bịa n'ọjị na afọ bịa n'ọjị na nkwọ ụbọchị tata wee eke na-eketela anyị ihe ọma o ketela anyị ndụ ketela anyị ahụ isi ike ketela anyị ihe akụ ketela anyị ihe enwe mmiri iyi ugwu asụ biko na n'ụbịa gba n'ọjị arụsị mfomfo ọrụ ugwu asụ biko n'ụbịa n'ọjị ojukwu ọta ọrụ ugwu asụ biko n'ụbịa gba n'ọjị eze nwaanyị oyi asị biko n'obi akwa n'ọjị anyị ọrụ ugwu asị biko n'obi akwa n'ọjị anamụrụ bịa n'ọjị chinu bịa kwa n'ọjị ihe ọma na-amewekwala unu ọnya ka anyị na-ekwuru okwu unu gbuo n'ihu n'uye ebute na mma unu gbuo n'azụ n'uye ebute na mma ihe ọbụla bụ ọchịchị okwu ozugbo ozugbo ọ na-aga ụkwụ unu ji wee bịa ihe ji wee na ya makarịrị onye si na ihe na-eme nwere isi were isi iji etinye na nkunu na-enwe n'isi ebe unu megide na-abụ echeta ogene mana bigo na ọgụgụ odogbo kata odogbo wee sị na ebe unu na-megide na-abụ echeta ọra mmụọ na-aga gosi mmaji kwuru mmaji otu anyị si wee kwukwe n'oge onye ọbụla na-achụkwu unu ya ada abalị ikwu unu na-aga ekwukwe mgbe n'ọgwụ ha jọọ nwa ka anyị na-ekwu wee sị ihe ọma mele anyị n'oyi mele anyị otu anyị si wee kwotakwa esi wee n'afa chukwu happy birthday mmọnwụ be m azamanụ na tọki mọni dị si eso onye ọ ga-adịrị mma ya agwadi m ihe mere sị na abụ na ihe afọ na anyị na-eji mmọnwụ be m amụbịa na akwụla dibịa ọkwa dibịa ọbara tule tọki mọni bịakwa ka mmụọ elu na akwalụ chukwu na anụgwa ka mmụọ na ebele n'ọkwa happy birthday mmọnwụ be m odogwu ibilibe ọgada dịka na akwalụ bụ odogwu mmọnwụ a na-akụ mgbe mgbe ọgụ je mgbe mmiri okwueni ya adịrị m ndụ wee dịka nka happy birthday mmọnwụ be m ibe mere None. Are you kidding me? Atụfuo ga anyị eme ebe anyị ji wee maka ede. Atụlọtọ ka okwu wee bụlọtọ. Maka ga-atụ ebe na arụkọ nwe ike ibe ekene m ọnụ asụmahịa dịka echi maka na echi adịghị agwụ agwụ onye nna n'ụlọ ya bụ Chief Prince Emesi Ebe mmiri mmadụ bụ ọnụ Igbo land ụwa kpọrọ dike nke ndị Amandụba onye isi ndị omenala Igbo ga-adị international tata anyị nọ n'ọrụ ukwu ọra buru ibu obodo ukwu obodo Igbo ji eme ọnụ ka anyị kwudo ofu onye na ndị nwoke ofu onye na ndị na-eme omenala eme ọdịnala emesi ike na-esi na mkpa ahịhịa na mgbọrọgwụ wee na-agwọ ọya ofu onye si na ọnatarachi abụrọ nke ajiri sala asalụ ọ bụ ọnatarachi bụ ihe o mere inherit ya ka o ji alụ afọ ya gara na tebụl anyị amabụrụ onye ọ bụ anyị nyochia gbaa afa dị n'elu ya jụọ ese wee bụrụ na ibe kwuru ka ọ na-eme ya mara anyị ji confam onye dịka onye anyị enye ihe nrite awọdụ richie echichi tata anyị bụ ndị omenala Igbo ga-adị international anyị bụ ndị na-akwalite omenala na ọdịnala Igbo na nsụta ụwa niile ịma na a na-asụ ọrụ ma asụtaghị eju ọrụ adị atọ ụtọ
nọrụkwa n'ebe ị nọ ma enwere ebe agwa gị na anyị na-anụ onu gị ọ ya adịghị ka onu gị adịghị adakwa n'ụda mana ndị ịzọrọ ndị gwọrọ ya ndị ịzọrọ ndụ bụ ndị wetara afa gị anyị wee jụọ ese wee bụrụ na n'ezie ibe anyị kwuru ka a na-eme ya mara anyị ji bịaba tata ọra na eze onye a nọ na be ya bụ odogwu akataka ọkanume nnekwu nwa amụrụ n'ọrụ ukwu odogwu ka ọ bụ odogwu ahụ akpọrọ ya bụ ife ọ bụ maka na a sị ihe onye toro ogo ya abụghị ọsa ya nwa etorugo ya nwa etogo n'ime mmụọ too na